Igbo ndewonu. Aha m bụ Dr. Ọnụahụkigwe. Ihe m chọrọ ikwu okwu gbasara taa bụ otu m ga na-esi edina ala ihi ụra. Ụfọdụ ndị na-eche m nọọ maka bedi ha makwa na pilo ha na-eji ehi ụra na-eme ọ adịghị mma mere ha bilie n'ụtụtụ ahụ egbuo ha mgbu. Beti ọ dependụrụ otu isi dina ala. So ihe m ga-ekwu okwu taa bụ ihe gbasara otu ị kwesịrị isi na-edina ala, ma otu pilo gị kwesịrị ịdị, ma ebe ị kwesịrị idosa pilo, ma saịdị ị kwesịrị iji alaba, ma ihe dum ahụ. So ị bịara ịlaba, ị kwesịrị ịdị n'azụ gị gwakwa n'akụkụ gị. Ị kwesịghị ịdị na iwe afọ gị edina n'ala, maka ihe mere ya na iwere afọ dina n'ala, ị ga-atụgharị isi gị otu a, gwakwa gị tụgharị isi gị otu a. Ihe mere na ọ dịghị mma bụ maka mgbe ị na-ehi ụra wụ mgbe ahụ gị na-ehil na recover. So ị bịa were isi gị tọọ n'otu a, ị hụrụ otu isi twist isi gị bụ ihe ọ na-akpọ spinal cord. Ịtụgharị isi gị otu a, that spinal cord anọghị in a balanced position. Ma spinal cord ga-anọ in a balanced position, ọ na-ara ahụ information isi na brain gị communicate ya to the rest of the body gị ma ihe dum ahụ. So ọ ya mere iwere afọ dosa n'ala, ọ na otu ga-echi were ihu tinye n'ime pilo. Ghọtala? So iwere afọ dosa n'ala were isi tọọ n'otu a, were isi tọọ n'otu a, ọ dịghị mma. So the two best positions ị kwesịrị iji ehi ụra bụ ịdina n'azụ gị, gwakwanụ gị dina n'akụkụ, ịdina otu a ma gị dina otu a. Ịdina n'azụ gị, ihe ị ga-eme sure bụ pilo ị na-eyuzu ọ dịghị too big or too thick ga-eme isi ga-anọrọ otu a, gwakwanụ ọ dịghị too flat ga-eme isi ga-anọrọ otu a. Ị need ịchọta pilo ga-edosa isi gị at a neutral position n'etiti. Ịghọtala? Isi gị nọ n'etiti otu a, ịdị n'ala, ọ na that spinal cord m kwuru okwu ya communicate ya, ọ dị ya mfe send information throughout the body. Tọọ ihe ụra ahụ ga na-heal na-agwọ. Another area wụkwu ịdị na otu ahụ, ime ka ya sure na olu gị nọ at a neutral position nọ n'etiti. Onye ọzọ bụkwa iji pilo tii n'okpuru ụkwụ gị. Ihe mere na awụ iwere pilo tii n'okpuru ụkwụ gị, azụ ebe ọ na-akpọ lower back, ọ na-relieve that tension na pressure. Ghọtara? So ndị a na-enwekarị azụ na-egbukarị mgbu, ihe ahụ na-enyere ha aka, ọ na-enyerezi ha aka. So ịdina n'azụ gị, make sure isi gị nọ n'etiti, ọ bụ otu a, ọlọkwa n'elu, make sure n'etiti, make sure pilo itiri pilo n'okpuru ụkwụ gị otu ọwụ ka ahụ gị dum dị balanced and normal. Ugbu a ịdina n'akụkụ gị, the same ihe ahụ kwuru gbasara pilo, make sure isi ga-abịa elu, ọ bịakwa n'ala too much, make sure ọ n'etiti. So after nke ahụ, ịdina n'akụkụ gị, ị bịa lee ebe a anya, ị ga-ahụ ụkwụ gị anọ straight, ọ na-agbatu, ọ bend. So ọ ya mere ị kwesịrị ijikwa pilo dosa na etiti ụkwụ gị ma ịdina n'akụkụ gị. Iti pilo n'etiti ụkwụ gị, ịhụ otu ihe dum chi line ya up, ọ na-adị izi ahụ mmadụ ihe izu ma ụra tọọ iteta n'ụtụtụ ahụ echie gị ike. Unu emeela. Ihe na-ebi izu ugbu a otu nga na-echi edina, echepụtara nsị ịdina n'afọ gị abụghị ihe kanya dịkwa ọ na-ege edina n'afọ gị. Ịdina otu a bụrụ na ihe apilo, ịdina otu a otu ga-echi were ihe otu na ịgwa ha na-atụgharị isi gị otu a, ọkwa gị tụgharịa ya otu a, na ọ isi otu a tụgharịa bụ otu oge isi bend ya wa twist ya. So ọ dịghị mma otu ahụ kafụ mma ịdina n'azụ. Ịdina n'azụ gị otu a, make sure na ihe awụ pilo, make sure olu gị abịa elu too much, ọ ladakwa n'ala too much. Ọ na ihe apilo ihe ala elu too much, ọ na ihe apilo ma ọ gara ịbịa tupu ala ntakịrị. So ịdina otu a, ọ dịla mma. Yala another one wee ga-eji pilo tinye ebe a, maka na itinye pilo ebe a, ọ ga-eme ahụ gaghị abalansị. Yala itinye pilo ebe a, ọ ga-eme pressure na lower back gị adịghị mfe, ọ release that pressure na lower back. Another one kwa ịdina n'akụkụ. Ịdina n'akụkụ otu a, ịdina otu a,
ọ dị mma ghọtara ihe otu ahụ gị ji na ọkwa ahụ balance but to make ya sure really na-use ọla ala too much ọ bịakwana iwu too much because ọ nọ na etiti me am the first step. The next one you can make sure ọ bụrụ otu ụkwụ a dị otu a ọ bụrụ otu ebe a na-agbatu ala ihe a ezi gị na no balance position so ihe ị ga-eme wee were pilo tinye ebe a ugwu gị nọrọ otu a ndị ugwu ọ nọ n'elu everywhere adịla balance so echefukwala ọ bụrụ na ị ga-ọgọdụ ifesi otu a gwana ifesi nke otu a onweghị ihe ome just make ya sure iji pilo tinye ebe a so echefukwala edina ọbara n'afọ gị edina ọbara n'afọ gị ihe ọsịrịta na isi otu a otu a ọ ka fụ mma idina n'azụ gị idina n'azụ gị otu a ụkwara idina n'akụ nye otu kacha mma iji enye ụra n'abalị n'ime okwu ahịa vidiyo ebudo omume ihe a ọ ga-adị mfe nke ahịa anyị metụbeghị ọ ga-adị mfe n'ime okwu ahịa mbụ ya ahụ ga-get used to it